Abecedão. Agora abecedibo. Abecede. Afega. Merequi. Iti. Bequile. Mi. Ni. Wa. Wi. U. A. Felice. Siti. U. Fiweyeze. Agora uma gaca. Ngago. Gụọ ọnụọgụgụ si n'ofu ruo na 20. Ofu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, ise-naanị, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. Gụọrọ nwa gị aka. Uwe a ti m akwụkwọ a na-emepe ya na-agwa m ihe ewu ihe na bido n'isi. Bido n'isi. Nke a wụ anwụ. Anwụ, Nke a wụ ulukpulu. Ulukpulu, Nke a wụ ịnyịnya igwe. Nke a wụ kpakpando. Nke a wụ ụgbọ mmiri. Nke a wụ ụgbọala. Nke a wụ ụgbọelu. Nke a wụ ụgbọ oloko. Nke a wụ nnụnụ. Nke a wụ nkịta. Nke a wụ ncha. Nke a wụ falangiti. Nke a wụ efe. Nke a wụ aka. Nke a wụ amba. Nke a wụ enyo. Nke a wụ akwa mkpuchi. Nke a wụ efe. Nke a wụ nchekwa isi. Nke a wụ ụkwụ. Nke a wụ mgba. Nke a wụ kọmputa. Nke a wụ eserese. Nke a wụ azị. Nke a wụ oroma. Nke a wụ ngaji. Nke a wụ ekwentị. Nke a wụ agbaọkụ. Nke a wụ akpụkpọ. Nke a wụ unere. Nke a wụ efere. Nke a wụ njojo. Nke a wụ osisi. Nke a wụ akọ. akọ. Uwe? Ke. Akọ na akọ. Nke a wụ ifilu. Nke a wụ ulukpulu. Nke a wụ ịnyịnya igwe. Nke a wụ ụgbọala. Nke a wụ awa. Nke a wụ ọbụba. Nke a wụ ajụ. Nke a wụ anwụ. Nke a wụ kpakpando. Nke a wụ ụgbọ mmiri. Nke a wụ ụgbọ oloko. Nke a wụ ụgbọelu. Gụọrọ nwa gị aka. Akwụsịla. Ọmụa wụ Obi Udo. Sọ ọmụa wụ nwa ticha Obi. Ọmụa wụ nwa ticha Obi. Na-akụziri ụmụaka Igbo. Na-akụziri ụmụaka Igbo. So ụmụ Igbo unu jisi n'ike. Ụmụ Igbo unu jisi. Ka ọ dịkwa n'ụbọchị ọzọ. Ka ọ dịkwa n'ụbọchị ọzọ. Amadioha dube unu chebe unu. Amadioha dube unu. Ise. Ise.